ndị be anyị onye soro Igbo si it is not yet over until it is over. Ọ maka anụ nganga mpi obodo anyị bụ Anthony Joshua, ndị na-ere ọkpọnye na Christian Prenga ụbọchị niile gara aga ga-aghọta ihe anyị na-ekwu na ọkpọ ebidobeghị ebido. Christian Prenga akụrụ na Anthony Joshua be anyị agwụ n'ala akwụbeghị binsi akwọ mana ndị na-enene ọkpọ na-enekwa nwa be anyị a na-akọkpọ ihe ya mụta n'aka ike. Ọkwa nwa be anyị a bụ nwa nwere ihe ọdachi ụgbọala mgbe ọ bịara obodo anyị bụ Naijiria na mbido afọ a n'oge ebe ekeresimesi gara aga. Ndị chie zọọ ya napụta ya n'aka ọnwụ sisi mgbe anyị ihe na-eme ma alụ o mere gasịrị ndị nyere nọ n'ụgbọala nwụchara anwụ. Ọkwa ka ya na Christian Prenga mgbogene ya Christian Prenga na-ahụ mbamba mbụ ya egbughị Anthony Joshua n'oge ogbu ka ya egbu akụ ọkwa akụ ụmụ na Anthony Joshua nge ọkụrụ ya tutuo na gburu na-abụ. Mana nwa amadi a ma ebe ọ na-eche ụmụ ihe ọ na ihe eji emeri agha ọgụ obi. Anthony Joshua kwechiri onye akụtu n'ana gburu na-abụ na-ebidoghị ebido na-apụta na raụndụ na-agba nke ịbụọ. Nwa amadi a wee gwa ha na agụ bụ agụ. Ọ dị ka ekwu maka Lionel Messi mbọsị gara aga. Agụ bụ agụ. Ọ nọrọ na ọgbọ masị m na ogwu agwụchago mbanụ ọ sọrọ mgbe ogwu pịpịa gbuo pe ịmara ọgwụra. Etu a ka ọ dịkwa Anthony Joshua ọ mmadụ nwere ụdị mmụọ ahụ. Ọ na-eji ike na ebube niile were eti ọkpọ n'anya ihe ọ bụla ikpebiri ị ga-eme. Tinye ike na ebube gị niile na ya. Tinye ike na ebube gị niile na ya. Ọ dị oke mkpa itinye ike na ebube gị niile n'ihe ị na-eme. Ịfụ na tupu ịgbahapụzi asị n'ọgụna ọ ya achị ezigbo ahụ. Gị bụ ọzọ mkpakana ya ama gị bụ ọzọ mana gị bụ ọzọ ya na kama iburu mkpakana na